So depending on social media advice, if you want marriage. Thank you. Thank you. The truth of the matter is that social media is make-believe. I can tell you that most lives people are showcasing on social media were false. Yeah, some people have been on social media, they present ye have raw. Now, advice in the all the very wrong. Mother decide ya na-etu ọ ga-esi mụta gbasara marriage ya ma o mee marriage ya work ọ bụ based totally on advice e nyere na social media. Nke bụ eziokwu bụ na ọtụtụ na social media ga-abịa pentiere gị na their own marriage bụ bed of roses. Meanwhile, ha na-edi something. So mmadụ nwere ike ịbịa na social media suffering and smiling. O nwere ike ọ gwa gị na di ya na-emeri ya nke a na-emeri ya nke a, while in reality ihe ndị a dị emeri kama ọ na-emeri ya ka iwee dị jealous. Enwere ndị motivational speakers ọ bịa na-ekwu ihe dị etu a ka iwee dị jealous na nwaanyị nke a nọkwa n'ofe ma nwoke nke a nọ n'ofe, but in reality they are not experiencing it. Ya bụ nke ọzọ bụ na social media influencers nwere ike ọ bịa na social media ọ na-akọwalụ gị based on experience ya nwa bụ nwoke ma ọ bụ nwaanyị nwere in life, mana ọ marozi na ya nwa bụ partner ya nwanyere ya nwere experience ya with a different person altogether. Now mana gị nwa na onwe gị na-live with a different person altogether. Example, nwoke ma ọ bụ nwaanyị na-akụzi na social media nwere ike onye wụ partner ya nyere ebi n'ụlọ ọ bụrụ onye bụ sangwai example na character. Now while gị nwere onwe gị na-ege ntị onye gị na ya bi n'ụlọ nwere this melancholy attitude. Now ọ bụrụ na ije wụta etu onye nwa si wee relate with a sangwai character wee were na apply to onye wu melancholy, a ga-enwe crisis. So ihe na-ekwu maka ya bụ the best thing bụ ịmagoro na 70% of those things a na-agwa gị na social media will make believe that some of the things ha na-agwa gị bụ ego ka ọ bịara ịbịa gbara. Ọtụtụ n'ime ha bụ content ka ha na-ekreti. Yes, so Maria Amaro na social media bụ reality. Ya bụ just social ebe mmadụ na-esocialize na ha bụrụ fọrọ na-emeke more friends, but ọ bụrụ ya ka ị ga-eji wee were tinye na ya family life dịka marriage. Marriage bụ a sensitive something. Ihe ị na-ediri ime ka iwe succeed bụ mụọ ya partner from beginning to the end, maru do's and don'ts, and the maru no respect, understanding and trust ka eji hold marriage. Daalụ.